Igbo ndị ọma rienụ, ṅụkanụ, zụkanụ, ya gaziere ụnọ. Awụchagokwe m na mmemme Igbo ekunie nke ụbọchị tata. Ịma na ịbịa na Igbo ekunie, ọtụtụ ihe ewu ihe eji wee mara Igbo ekunie, mana ọ dọrọ okwu gịnị sonye isi na gịnị ihe gbasara Igbo na ihe ahụ Igbo na-ekwu maka ya. Omenala Igbo, mmemme dị iche iche Igbo jikwa na-eju na omenala, ka ha si eyi ọgọdọ, ka ha si eyi akwa, ekike ya na ihe niile ha na-eme buru ibu karịa. Mana ụfọdụ ndị ama ha na Igbo nwere ihe dị otu a, ya ka ji si gị bịa na Igbo ekunie ka ị na-ahụ ihe niile gịnị gbasara Igbo. O kwere ndị ọzọ anyị na ha na-agbakwa ọsọ Igbo agasị. Onye ọbụla hụrụ ebe ọbụla akpọrọ ihe Igbo aha, biko gbara ọsọ ga ebe aha, ị ga-achọtarịrị ụkwụ gị. Odoziakụ Chinyere Aneke Ogbonna bụ aha m, ụnụ ma nke aha maka na ihe a gbara aka na-eji gịnị ugegbe ele ya. Mmemme m nọkwa n'ime ya bụ maka ilu ndị Igbo. Ilu ndị Igbo a ga-atụdo ole ghara ole, ọ karịrị akarị, mana ana m asị nwayọọ nwayọọ ka gịnị ka anyị were na-amụta ya na-aga n'ihu, maka na gịnị mmụta onye ọbụla mụta, nwanne ya mụta, anyị chịkọọ mmụta ya ọnụ, anyị were emepụta ihe bara ezi uru. Wee na-asị n'ilu nke ụbọchị nke tata, nwoke nwaanyị na-atụrụ asha, ọ na-eji ụkwụ amaba na be ndị mmụọ. Nwoke nwaanyị na-atụrụ asha, ọgụ egbe ka ya mma, ha abụọ bụ ofu ihe ahụ. Ụfọdụ ga-asị Odoziakụ ka ekwe ekewa asha, ka ekwe ekewa egbe, kedu kwa ekewa ọgụ. Ya na-akọwa ihe abụ nwoke nwaanyị na-atụrụ asha, ọgụ egbe ka ya mma. Ụnụ ma ihe wa ọgụ egbe? Agha. Onye nọ n'ihu agha bụ egbe. Ịma na mmụọ na-abịa ka ebe niile ha nwanyị na-eze ebe a na-eze ebe a, ma agbabụghị onye agbagbu ha ga-afọkwa ya. Ijikwa ụkwụ abụọ maba na be ndị mmụọ na olu anya n'ihu ụlọ na-azọ ọnwụ ka gịnị mma. Mana ilu a nwere otu o si wee danye, maka ụfọdụ tụọ ya ha hapụ ya ziziriri. Mana dịka anyị bụ nwaanyị, ọ bụkwa nwaanyị niile na-esi otu ahụ wee gịnị na-eme omume. E nwere nwaanyị ndị na-anaghị akpa ezi agwa ga-eme ka ha tụọrọ di ha asha, ihe ndị a na-eme ya. Nwoke nwaanyị na-enye nri, ma ụfọdụ ọ na-awụzi nwoke a bụ nwaanyị, nwaanyị bụrụ nwoke, mana ọ bụghị otu o kwesịrị ịdị. Ọ bụrụ na nwaanyị na-atụrụ nwoke asha, onye ezi ekwesịghị ịmanụ ya. Ihe ahụ ndụmọdụ nye ụfọdụ ụmụ nwaanyị ndị na-asị na ọnwụ na ọha ka aka pụtara ha sizie na di ha bụ nkịrịka ọgọdọ, na ụdị omume ahụ adịghị mma. Maka Igbo dowere gboo wee sị na nwoke ọbụla nwaanyị na-atụrụ asha, ọ ga-egbe ka ya mma. Maka na nwoke egwucha ikwu okwu asị emechie ọnụ nọrọ ebe a nwee ihe ịbara uru ya. Enye ya nri anụ ma ọ bụ otu azụ, nwere ihe a ga-efesara ya ma ọ bụ ha yọrọ, enye ya otu a. Maka gịnị? Ọ kpatala ihe ego. Maka gịnị? O jighị ike. Nwaanyị werezie igadi ga nọchie. Mana ụdị omume a adịghị mma. Dịka mareji, alụmdi na nwaanyị onye Chineke kere, ma ọ nwoke na-eweta ma ọ bụ nwaanyị na-eweta, ka ọ bụrụ ihe ha jikọrọ aka gịnị kwekọrịta na-eme n'udo, ka onye ama ghara ama ka esi gịnị ebi n'ezinụlọ. Ka ọ ga-abụzi nwaanyị tụgodo nwoke aja, tụọrọ nwoke asha, ka ọ ghara amaba na be ndị mmụọ, ka ọgụ egbe gharakwana ịka ya mma, maka o were obiọma gịnị wee nọ, ka nwoke ahụ ike wee nọ ka nka. Ụmụ nwaanyị, ihe awa okwu dịrị ime n'ụlọ, ka anyị gbabie n'ime mmụọ anyị kpee ezi agwa. Udo dịrị unu.